Okay. Ọhịa m chọrọ ịhụ. Ya bụ akwamozu Donyorila, the burial of Donyorila. These are his club members, the hunters. Idiri ebe a na-arị ka afụrụ na idiri ihe. Na nwayọọ. A burial, the burial of an icon, a statesman in the village and in the community at large. In the person of Doña Onaklamba, Donyorila, Donyorila Onaklamba. Bịa sị ịkpaparala n'azụ ịkpaparala n'azụ moto abi. Kwụsị nwe ha n'ebe maka egbe ha gbagbu. I tell you, no, we got stop the sef. Wepụ isi gị, wepụ isi gị, wepụ isi gị. Hey! Ugiri, ugiri, ugiri. Àwọn ọ̀bẹ̀rẹ̀. Àwọn ọ̀bẹ̀rẹ̀. Very exciting and incredible moments. Sorry. Okay. Ata moto nụ, ata moto nụ na. Ata moto. Ana m ya. Oh, na. Okay, very. Hola, wega, wega, enwe Echega, echega. enwe eh. Ke o mmaja. Thank you.